adị m ime wee bube dị afọ ime wee busie ya wee mụọ ya mụsịa ya. Enwerozi m ike ije akwụkwọ maka gịnị? Onye ọbụla na-afụtazi m dịka onye amara akwụkwọ. M wee nọlụ be nna m na-akwụghalị. Nkwụghalị ka m na-akwụghalị ofe enyi m nwaanyị. Ọ bụrụ ka na enyi m nwaanyị nọọ onye ụmụnne anyị wee chọọ ịgba nkwụ. M wee jebe agbamnkwụ wee luo ofu nwa okolobịa wee fụ m ebe afọ laiki amụ nnọọ wee bịakwute m si m na ya laiki m wee jụba m ihe mee na ndụ m wee kọbalị ya kọsịalị ya. Ọ sị m ma nchọrọ ije akwụkwọ nsị a wee sị m oke na ya ga-azụ m n'akwụkwọ na ọ bụrụ na ya zụsịa m n'akwụkwọ na ya ga-anụ m. Wee si oke na nsogbu adọrọ ndulie na-aba anyị luo zụkọcha enye nne m na nna m. Nne m na nna m wee sị ya na ọ bụrụ na mụ na fama nzụnwu m n'akwụkwọ kama na m amara akwụkwọ. O wee sị na ya ga-enyere m aka. Mgbe a na-agwa gị ihe a nyanwa nọ second year na Unizik. So ọkwana ya this guy wee bido nyebelu m aka wee gụchaa 6 wee pụta apasi nwụrụ m exam. O wee solu m wee gbaa akwụkwọ eji ene n'akwụkwọ wit ofu afa nna m na ya na-abụ. Ihe mmiri wu na bọsa anyị nenele akwụkwọ nyanwa nọ na exam mụnwa nọkwalụ na exam unu aghọtaghị ife menụ. Akwụkwọ wee pụta m pass ya o mekwa the same thing na jamb mụnwa pass kwa. Ọkwa ya so mbanyezie school olute na second year m wee fụ nwa okolobịa ọzọ mana onye anụnwa bụ lọya o bidogo kpataba ego. Ilu obi a na-egbu anụ na-adọnye na friji mmanya adọla everything do wee fall in love with this guy. Mana m agwara nwoke nke nyere m aka wee bata school mana ọ kpọzie m ọ da afụ m ọ na-achọgalị m na-amịghalị kata. O wee lụọ ofu mbọsị o wee fụ ka dị guy yịpa m na moto wee bịa drọpụọ m na school. O wee iwe wee kpọọ m wee jụba m wee sị ya na ndụ sorry na love the guy. Ọkwa ya o wezie iwe ọ da akpọzi m nchekwa na ọ ga-anụ bọọgụ ma ọ baba mba ma eme niti na okwu odokwu just turn ọ jewel. Ọkwa ya o mụ na nke onye lọya anụnwa wee na-akwụkwọ ọkwụkwọ ka anyị na-akwụzi. Oluo one day ọ sị m na ya chọrọ ime travel na ya ga-anọ 3 weeks. O wee pụọ nche nye 1 week afrom ya wee sị ka nje bie ka nje ma azacha ụlọ. Nwa agbọghọbịa wee fụ na ya na nwaanyị ọzọ nọ. O wee besịa wee jụbịa ọ sị ya kedu ihe o ji wee bịaba na-akpọghị ya na fon. Ya gba nkịtị ebe ya na-ebe akwa. O wee sị ya isi ịda na ọ naba maọbụ ọlalụ na palọ nyechekwa na-egwuregwu ọkpọrọ nwaanyị anụnwa gbogo enu ya na ya na-abọ nọlụ na-enweta onwe fa mụnwa na ọ na palọ ebegide m akwa chifo ekwe ọdị m ka chifo wee buru ngwongwo m wee naba. Ọkwana ya ihe a ka a na-emezi dịga kpọọ m sị m na ihe afọ na afụkwazi ihe a wute m. Nkọntinu kwa na-eje akwụkwọ anọda guy ọzọ bịakwa na ndụ m again mụ na ya na-abọ bido yibakwa lecturer anyị yigide olukwe one day mfụkwanya na nwaanyị ọzọ. Ihe anụnwa ka m begidela akwa ọ sị m na ihe afọ na afụkwazi aka na-ekwu anọda guy again bịakwa na ndụ m the same story. In fact ka o si gbatakwulu kịta amụrọzi m ihe na-eme m na onye ọbụla mụ na ya na-abọghị bara o rule oge ọ ga-eji wee sị m ngwa na ya anụba di na nwunye ọ kọbalụ m ofe akụkọ. Amụrọ m ma o nwere ife nwa okolobịa anụnwa ma n'isi m ka ọ na-afụfụ dọọlụ njọ m ka m na-ata. Biko achọrọ m ka mgbalị ife ndị mmadụ lụ kedu ife ilo kedu ife ọdụ ka onye nwa na-eme nwa agbọghọbịa anụnwa. Onye jee yọọ nwa okolobịa mgbaghalụ ka ọ maa ma ọ ga-agbaghalị ya ka o nwee ike makwuolu ma o nwere ihe o mere n'isi ya. Ka onye ataba afụfụ dọọlụ nje a nọọ ife o metere n'esi ya ka ọ dị unu ka ihe anụnwa na-eme ya ọgba aka na-abụ. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.